anyị ga na-aga n'iru n'ụtụtụ a na ime ofufe nru anyị site n'ile anya na akwụkwọ liturgy chọọchị nke Nigeria. Biko welite the white liturgy book. The English is on the right hand side and the Igbo is on the left hand side. Biko lee anya na page 4 maọbụ mpịaji nke anọ. Biko lee anya ebe o dere bụ na Christmas. A mụrụ nye anyị Kraịst onye nwe anyị. Yanụ ka anyị kpọọ isi ala nye ya. Biko sagharịa na mpeji nke ise page 5 Kolekt maka ịdị ọcha nke obi. Ka mmadụ niile si Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye a na-adịghị ezo ihe nzuzo ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'ịkụnye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke ebe kasị elu, udo dịkwara ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, na ndị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ebubu mmehie nke ụwa. Mere anyị ebere, ị na-anọdụ ọdụ n'aka nri nke nna, nara ebere anyị, n'ihi na na-adịghị bụ onye nsọ ahụ, na-adịghị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ, otuto nke Chineke bụ. Biko lee anya na page 8 maọbụ mpịaji nke asatọ. Nchikọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Israel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na page 10 maọbụ mpịaji nke 10. Nụrụ na okwu nkasi obi ka onye nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere ya n'iru n'ezie. Bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị e bokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka nara ya nke ọma n'ụzọ niile ọbụla. Na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie anyị niile. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile. Ka anyị zubesi ike idebe ihe niile nke Chineke nyere anyị n'iwu. Ka anyị na mmadụ be anyị na-ebikwe n'ịhụnanya na udo. Ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile si, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche na okwu na omume, site na nleda anya anyị, adịghị ike nke anụ ahụ anyị, site na njọ anyị kpachapụrụ anya mee, anyị ejezighị ije ka o si wee kwesị dịka na ọchịchọ nke Kraịst. Anyị kpọkụrụ aha nke Kraịst, anyị esighị n'ihe ọjọọ wezụga onwe anyị, ọ na-ewute anyị ezie, anyị ewere obi anyị niile chigharịa na mmehie niile anyị. N'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ otuto wee dịrị. Amen.
Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chigharịrị n'ezie, ka o mere unu ebere ka ọ gbaghara unu, azọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka onye unu ike gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu bụ ka ekpere Chineke. Sọnde nke ise ka Epifani gara. Kolekt nke dị ụbọchị taa, ọ dị na mpempe akwụkwọ ebiri ebi. Onye nwe anyị na-arịọ gị ka ị debe nzukọ gị na ezinụlọ gị mgbe niile n'ezi ụzọ gị, ka e were ikuku gị lụọra ndị dabere naanị n'olileanya nke amara nke eluigwe gị ọgụ mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ka anyị nụ ihe mmụta nke ihe ọgụgụ nke ụbọchị taa ga-esite n'akwụkwọ onye amụma Aịzaya isi iri na ise na asatọ. Isaiah 58, reading from verse number 1. Were akpịrị kpọọ mkpu, egbochila, welie olu gị dịka opi, wee gosi ndị m njehie ha, gosikwa ụlọ Jekọb mmehie ha. Ma mụ ka ha na-achọ kwa ụbọchị, ịmara ụzọ m niile na-atọkwa ha ụtọ, dịka mba nke mere ezi omume, nke na-arapụghịkwa ikpe ziri ezi Chineke ha. Ha na-arịọ m ikpe niile nke ezi omume, ịbịaru Chineke nso na-atọ ha ụtọ. Ha sị, n'ihi gịnị ka anyị buworo ọnụ ma ị hụghị? N'ihi gịnị ka anyị wedaworo mkpụrụ obi anyị naanị ma ị dịghị ama? Lee, n'ụbọchị ọbụbụ ọnụ unu na-achọpụta ihe na-atọ unu ụtọ. Ọ bụkwa ihe niile nke pụtara na ndọgbu ndị ọlụ unu na-adọgbu onwe ha n'ọlụ ka unu na-anara n'ihe ike. Lee, ọ bụ n'ihi ise okwu na ịlụ ọgụ ka unu na-ebu ọnụ, ya na iwere ọkpọ nke mmebi iwu tigbue. Unu adịghị ebu ọnụ dịka taa, ime ka a nụrụ olu unu n'elu. Ọ bụ dịka nke a ka ọbụbụ ọnụ unu nke nrọpụtara bụ ụbọchị mmadụ ga-eweda mkpụrụ obi ya naanị. Ọ bụ ịrụda isi ya n'ala dịka amị, na ịgbasa akwa mkpe na ntụ n'okpuru ya. Ọ bụ nke a ka ị ga-akpọ ọbụbụ ọnụ n'ụbọchị na-atọ Jehova ụtọ. Ọ bụghị nke a bụ ọbụbụ ọnụ m na-arọpụta, ịtọpụ agbụ nke mmebi iwu, ịtọsa ihe okike niile nke yoke, na izilaga ndị a na-emegbu ka ha nwere onwe ha, ka unu tijikwa yoke ọbụla. Ọ bụghị kesara onye agụụ na-agụ nri gị, ka imekwa ndị ewedara n'ala, ndị na-awagharị awagharị, ka ha bata n'ụlọ gị. Mgbe ị hụrụ onye gba ọtọ, ka ikpuchie ya, ka ị gharakwa ịzụnarị onye arụ gị onwe gị. Mgbe ahụ ka ihe gị ga-awepụta dịka ụtụtụ, anụ arụ ọhụụ ga-epuchikwa n'arụ gị ngwa ngwa.
ezi omume gị ga-agakwa n'iru gị, nsọpụrụ Jehova ga-aga n'azụ gị. Mgbe ahụ ka ị ga-akpọ oku, Jehova ga-azakwa. Ị ga-etikukwa ya, ọ ga-asịkwa, lekwa m. Ọ bụrụ na isi n'etiti gị wezụga yoku ahụ na nsetịpụ mkpịsị aka na ikwu ajọ ihe, ọ bụrụkwa na iwepụtara onye agụụ na-agụ ihe mkpụrụ obi gị chọrọ, ọ bụrụ na ime ka afọ ju mkpụrụ obi ewedara n'ala, ihe gị ga-awa n'ime ọchịchịrị, oke ọchịchịrị gị ga-adịkwa ka etiti ehihie. Jehova ga na-edukwa gị mgbe niile, mee ka afọ ju mkpụrụ obi gị n'ebe niile kpọrọ nkụ. Ọ ga-emekwa ka ọkpụkpụ gị niile dị ike. Ị ga-adịkwa ka ubi agbara ogige nke dere mmiri nke ọma, dịkwa ka ebe mmiri na-asọpụta, nke mmiri ya na-adịghị ata ata. Verse 12. Ndị ga-esi n'arụ gị pụta ga-ewukwa ebe niile bụ mkpọmkpọ ebe, site na mgbe ebighị ebi gara aga. Ntọala nke ọtụtụ ọgbọ ka ị ga-ewuli. A ga-akpọkwa gị onye mmechi ntipu, onye nkwazi okporo ụzọ ibi ebi. Nke a bụ okwu Onyenwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 112, Abu-Ọma 112 na mpempe akwa ebiri ebi.
Our second reading is from the first letter of Paul to the Corinthians, chapter 2, beginning at verse 1. When I came to you, brothers and sisters, I did not come proclaiming the mystery of God to you in lofty words of wisdom, for I decided to know nothing among you except Jesus Christ and him crucified. And I came to you in weakness and in fear and in much trembling. My speech and my proclamation were not with plausible words of wisdom, but with a demonstration of the Spirit and of the power, so that your faith might rest not on human wisdom, but on the power of God. Yet among the mature we do speak wisdom, though it is not a wisdom of this age or of the rulers of this age, who are doomed to perish. But we speak God's wisdom, secret and hidden, decreed before the ages for our glory. None of the rulers of this age understood this, for if they had, they would not have crucified the Lord of glory. But as it is written, what no eyes have seen, nor ear heard, nor the human heart conceive, what God has prepared for those who love him. These things God has revealed to us through the Spirit, for the Spirit searches everything, even the depths of God. What human beings know what is truly human, except the human spirit that is written. So also no one comprehends what is truly God's except the Spirit of God. Now we have received not the spirit of the world, but the Spirit that is from God, so that we may understand the gifts bestowed to us by God. And we speak of these things in the words not taught by human wisdom, but taught by the Spirit, interpreting spiritual things to those who are spiritual. Those who are unspiritual do not receive the gifts of God's Spirit, for they are foolishness to them, and they are unable to understand them because they are spiritually discerned. Those who are spiritually discern all things, and they are themselves subject to no one else's scrutiny. For who has known the mind of the Lord so as to instruct him? But we have the mind of Christ. The word of the Lord. Ugbu anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu na ikwu ozi ọma site n'ịbụ abụ 223, hymn number 223.
edere oziọma n'isi nke ise oziọma dịka Matthew onye dị nsọ dere ya malite n'amaokwu nke 13. The Gospel according to St. Matthew, chapter 5, beginning to read at verse 13. Unu onwe unu bụ nnu nke ụwa, ma ọ bụrụ na nnu etufue ụtọ ya, a ga-eji gịnị mee ya ka ọ ghọọ ezi nnu? Ọ dịghịkwa ire iji mee ihe ọ bụla ọzọ ma ọ bụ ka tụfuo ya n'ezi, mmadụ azọ ya ụkwụ. Unu onwe unu bụkwa ihe nke ụwa. Apụghị izo obodo nke ewuworo n'elu ugwu, ma ha adịghị amụnye oriọna dọba ya n'okpuru mgbe, kama n'elu ihe a na-adọba oriọna, ọ na-enwukwara mmadụ niile nọ n'ụlọ ahụ. Otu a, meenụ ka ihe unu na-enwu n'iru mmadụ, ka ha wee hụ ọlụ ọma niile unu, wee too Nna unu nke bi n'eluigwe. Unu na-eche na abịara m imebi iwu Chineke ma ọ bụ ndị amụma ya? Abịaghị m imebi kama imezu ya. N'ihi na n'ezie asị m unu, ruo mgbe eluigwe na ụwa ga-agabiga, ọ dịghị otu ihe ọbụla dịkarịsịrị nta ga-agabiga n'iwu ma ọlị, ruo mgbe ihe niile ga-eme. Ya mere, onye ọbụla nke ga-emebi otu n'ime ihe ndị a dịkarịsịrị nta enyere n'iwu, nke ga-ezikwa mmadụ otu ahụ, a ga-akpọ ya onye dịkarịsịrị nta n'ala eze eluigwe. Ma onye ọbụla nke ga-eme ha, zikwa ha, onye ahụ ka a ga-akpọ onye ukwu n'ala eze eluigwe. N'ihi na asị m unu, na ọ bụrụ na ezi omume unu adịghị karịa ezi omume ndị ode akwụkwọ na ndị Farisii nke ukwuu, unu agaghị aba n'ala eze eluigwe. Nke a bụ ozi ọma nke Kraịst. No!
ekpere Chineke. Jizọs ọ bụghị ego ka iji gbapụta anyị, kama ọbara ndụ ya mere nye anyị ike anyị ga-eji fee gị dịka o si kwesị, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. You may be seated, please. Thank you for coming. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. I welcome you to the house of the Lord on this glorious Sunday morning. Thank you for choosing to be here today. I never take your coming for granted. I thank God you are here, and I believe you're here for a reason. God has something to say to you. If you followed the readings this morning, you will discover that there is so much that we can take on in those readings to last us the whole week, if we had to speak for the whole week. Isaiah tells us that once you are a child of God, you have become a repairer of the breach. You have become an instrument in God's hands for great things. And Paul, in his writing to the Corinthians, tells them that eyes have not seen, ears have not heard. It has not even entered the heart of any human being what God has prepared for those who love him. I kind of like that. So if you're a child of God, you should rejoice that God has a big plan for you. God has something good about you that makes him happy, that makes him want to unleash the strength of his love upon your life. And if God has such plans for me, I can say with Paul that when I came to you, I did not come to you with laudable words, words of human wisdom. I came here not wanting to know anything but Christ and him crucified. And I pray that today you will know him, whom to know is eternal life. And you will serve him, whom to serve is perfect freedom. This morning, though, I'd like us to concentrate on who God has made us to be. Created for purposeful impact in the world. You are not here by accident. You're not here because you decided, oh, let me go and see what they are doing. Even if that was what was on your mind when you came. You were being guided by the power of the Holy Spirit to come into the house of God and listen to hear what God would have to say to you. God wants me to tell you this morning that if you give assent to the gospel of Jesus Christ, in other words, you have become a Christian, you have given your life to Jesus and made him the Lord of your life. You have become a Christian, you've been born again, you've been filled with the Holy Spirit. He says, you are salt of the earth. And like him, you are light of the world. Think about those two. Salt of the earth, light of the world. Jesus himself said about himself, I am the light of the world. Anyone who follows me will not walk in darkness. In that same way, if you're a child of God and if you're a Christian, then you are like Christ, light. Oh, that reminds me of this one here. You know, when we baptize young people, at the end of the baptism, we give the godparents a small candle lit from this one. We call this one the Christ candle. This is Christ candle. And this Christ candle is lit. And from this Christ candle, we light the small candle and give it to the godparents and say, with this light,
Guide this child in the way of Christ. Make him like Christ. Make her like Christ. Let me address the issue of being salt of the earth first. In that place where Jesus says you are the salt of the earth, he made a comment, very, very important comment, which must be noted. He said, you are the light, you are the salt of the earth. But if salt has lost its fervor, it becomes useless except to be thrown out and trampled under feet by men. In other words, it is possible for salt to lose its saltiness, for salt to lose the reason, the thing for which it is known. And there are so many things for which salt is known. Salt is known as a preservative. It can stop putrefaction in its tracks. In other words, salt can arrest and stop decay. That is why I remember when I was very young, Papa came out of war, before I knew we are local, I wouldn't know face a chaya. The reason they face you know yala menua no hane make orire. Salt stops decay in its tracks. Salt also brings the flavor of the food out. You know, when you put salt in soup, the ganoto hiri. It is like that small girl I saw in that. This young girl went to a place and I quite hear when you chorily see she did the warfare. I couldn't hurry. Yeah, you should have found where for you. Yeah, be out one day. Oh, you all know I have a because all of my here give me no, but I love I push it. Oh, no, if you put salt in the measure it should be put, then you will get the flavor of the food. Too much of everything doesn't work. But as I was reading to know exactly what salt does, I found more things that salt does even in our bodies. You know, salt contains certain elements. One of them, they say, is sodium. And there has to be a particular amount of sodium in your system to control the way your body absorbs water and other minerals in your body. Your bones, the way they operate, they get some salt here, they get some minerals, other minerals, calcium and all that, and then your bone is healthy. Otherwise, then you begin to talk about those diseases called osteoporosis and all the other ones. Salt, very important. All the nurses and doctors here will tell you, I'm right. You are salt of the earth. The question you must address this morning is, okay, God says I'm salt because I believe in Jesus as my Lord and Savior. Am I still salt? Stopping decay in the world? Making the world a little sweeter for those around me than it was before I arrived? Am I salt in the body of Christ? Making the body of Christ strong because I am there, making sure that things are in their right positions and in their right quantities in the body of Christ. Spirit, body, soul, and all. There are so many of us. You know, when I was a little boy, I was raised by an uncle and a mother who lost her husband very early.
And Mama wanted you to be involved in what was being done in the house. Any chore that we were doing, you had to participate. If you become lazy and you are loitering around, my mother will develop a name for you. Sometimes, because I was the only boy in the family, I will run out and go and play football with other boys. And if they are doing anything in their own house, I will join them to do their work. And then when I come hungry, Mama say, "Hey, oyo hula, omeno nyozo kiyabara, ajalamba," all kinds of names. I didn't understand because the boys had to go where the boys are now. We have a house filled with Danny Grace, all of them. Danny Grace is here, and all of them, they were there. And then you want me to hang out with girls? I don't have anything to do with girls. Go where the boys are. Ajalamba. You know all those things. But there was another name Mama used to call us. If you are home and you are loitering about doing nothing when others are busy, gago odio orodi hinafo. Odio orodi hinafo. Now, when salt loses its fervor, it becomes odio orodi hinafo. And I began to wonder to myself, is there anything in the belly of the cow that does not, even the shit or whatever you call it, the dung of the cow becomes manure that can make things grow. So what is it? Don't you see that person is lost? Who is you are nobody. You don't belong anywhere. You serve no purpose in life. That's what salt that has lost its flavor becomes. What kind of salt are you? What kind of salt are you? I think I've said enough about salt, and by now you understand what I mean. Let's talk about light a little bit before we close. Jesus called himself, "I am the light of the world." And wherever you look, whether in the Old Testament or the New Testament, you will see where light manifests itself. And Jesus says, you don't light a candle and then put it under the bushel or under the rocks, under the basket. But you put it on a lampstand. Look at this one. We have a lampstand for this. So that it will give light to all the people in the house. Then he advises and says, let your light so shine before men, that they may see your good works. That's the way you shine. You shine by letting the world see who you are. You epitomize, you exemplify, you show the one you represent. If Christ is the light of the world, and he has said, you are also the light of the world. In other words, you are mini-me all over your place. That's why that hymn writer said, this little light of mine, I'm gonna let it shine. This little light of mine, I'm gonna let it shine. This little light of mine, I'm gonna let it shine. Let it shine, let it shine, let it shine. How are you doing with that shining? How? When last did people see you and say, there goes a Christian? There goes a somebody who teaches me the way of God. You know, there was a time Jesus saw Nathanael coming. That goes, a Jew indeed, in whom there is no guile. When did somebody make that kind of comment about you? Light of the world. You are the light of the world. A city set on the hill cannot be hidden. People don't light lamps and put them under the bushel so that they hide their light. You don't hide your light. You got to let that light shine. You got to let Jesus be seen in you. Let the beauty of Jesus be seen in me.
That's what it means to shine. So that when people see you, see, when people called people who follow Christ Christians, it was not a funny kind of, it was not a welcome kind of, it was actually a nickname that was meant to be understood in a wrong way. That was meant to be a kind of branding. Because Christ was an outcast to the Jewish religion. They didn't like him at all. He was distracting people from the mainstream of the Jewish religion. And they were called Omega Christ, people who behave like Christ. That's what it means to shine. If you are going to be a Christian, then be one. Shine. Light. Shine. Let the world know who you are. There are so many of us, when it comes to the debate about whether this is the Christian standard or this is the Christian, no more talk. So that they will say, I'm a Christian and quarantine me and begin to call me names. Hey, call away. Who cares? If you're a child of God, you make Jesus known. I have come to know nothing among you except Christ crucified. That's Paul's bold declaration. We didn't come here to please anybody. We are not men pleasers. If I should please men, I cease to be a servant of Christ. Brethren, salt of the earth, light of the world, let us make the world sweet around us. Let us shine so that the world may see Jesus in us and give him glory. Amen. One last thing. Please, in that place that we read the gospel from, I want you to read for me verse 20. And I'll close with that. So that when you think you are doing well, then you need to put your well on a balance and know how well. It's not a matter of I'm doing well. The matter is how well am I doing? Matthew 5 verse 20. Listen. Matthew 5 verse 20. And listen very carefully. Say unto you, that except your righteousness shall exceed the righteousness of the scribes of the Pharisees, you shall in no case enter the kingdom of heaven. Thank you. That's it. But I say unto you, unless your righteousness exceeds the righteousness of the scribes and the Pharisees, you shall in no wise enter the kingdom of heaven. Do you now see that it's a matter of scale? The Pharisees and the Sadducees and the lawgivers, they have a standard of righteousness that they carried along. You know the type of that one who came to the temple praying and said, God, you know now, you know me. I give my tithe. I look after the poor. I fast 3 times a week. I'm not like that sinner over there. That's the righteousness of the Pharisee. The righteousness of the one who will enter heaven begins with, have mercy on me, a sinner. That's where it starts. And from there, it goes to all the beatitudes that Jesus said in the earlier verses of that chapter. Blessed are those who mourn. Mourn for their sins. Mourn for the wickedness that we find in the world. Those who mourn the evil that is done against humanity, especially in Nigeria, where people are being slaughtered like goats, where injustice reigns because the unrighteous is on the throne. The Christian mourns. Then he says that blessed are the peacemakers because they shall be called the children of God. Blessed are those who hunger and thirst after righteousness because they shall inherit the kingdom.
That's how we let our light shine. That's how we express our righteousness that exceeds the righteousness of the scribes and the Pharisees. And I don't need to announce it from the top of the cathedral to say, hey, there was one man who wanted to say good morning to his people, thanking God for the Republic of Nigeria. Hey, happy independence. Say, let's show to Nigeria, they be some happy independence. Happy about what? They started stoning him. We don't rejoice when evil is thriving. We mourn. That's how we shine the light. Oh, that righteousness, the one that exalts a nation, may return to our nation. Let your light so shine before men that they may see your good works and glorify your Father in heaven. Every one of us here, as we bow our heads in prayer this morning, let us ask God to give us the grace, the guts to say no to evil. And as I say this, I weep in my soul, because the Bible said, when that day comes, even the elect will be tempted. It will be difficult. And that time has arrived when it is difficult to see righteous people around. When did you have you expressed yourself, or you did an act of kindness and somebody said, I didn't know there are still good people in the world. That's how you shine. When did you extend hospitality or goodness to a poor person in the village? That's a Chineke. I didn't know there are still good people in the world. When last did you hear that about yourself? Please bow. It's time for self-examination. If your righteousness does not exceed the righteousness of the scribes and the Pharisees, you're going nowhere. That's what the Bible says. That's what the Bible tells me. That's what the Bible says. And it says, when you're doing these good things, don't let the right hand see what the left hand is doing. But some of us, like the Pharisees, want everybody to know and say, oh, congratulations. You have already received your reward. When you pray for the Okochukwu, you receive your reward. Or you want everybody to know that I did it. Or you gave money to the poor widow in the village. You want everybody to know you did it. Well, you got your reward. But if you want reward that comes from heaven, it says, don't let your left hand see or know what your right hand is doing. But yet, it says, let your light shine. There's a little paradox there. That light will shine, and yet, it will shine to the glory of God, not to your own exaltation. If you exalt yourself, the Lord said you'll be abased. If you humble yourself, you'll be lifted up. Oh, that God will help us to shine. Shine like the light that we are. Let the world know there's a difference between Ebe and Ebe. Between Sokoto and Shokoto. Let them know that when I say I am a Christian, there's a difference. The demeanor is different. The character is different. The action is different. The way I look at others, the way I behave and I address others, the way I show them love is different. It has to be. Otherwise, I'm not a Christian. Help me, Jesus. Should be my prayer, should be your prayer. Help me, Lord, to be the kind of person, the kind of child of God you want me to be, the kind of light, the kind of salt that still has its fervor, that still makes the world tasty a little bit. Help me, Jesus. Can I hear you say that?
Help me, Jesus. Help me, Lord. Help me to shine as light. Help me to taste like salt. And if your righteousness does not exceed the righteousness of the scribes and the Pharisees, you will not enter. Strive to enter, beloved. Strive to enter. Earnestly contend for the faith that was once delivered to the saints. That's what we are encouraged to do. That's how we shine. Lifting Jesus up so that he may draw many to himself. We praise you, dear Lord, for your word. Help us to shine. Help us to preserve the world from decay, that we may glorify our Father in heaven and lead others to do the same. Make our prayers through Jesus Christ our Lord. Say, Please, may we rise. Please lift up the white liturgy book and let us turn to page 12. The English is on the right-hand side and the Igbo is on the left-hand side. Because I question no kwani can mention it Nicaea on page 12a. Kamadu Ninesi I put it also Apostolic Church in itself, I pray not to baptism. Onye nwanyị nọnyere nụ biko ka ekpere na Chineke nọdụ n'ala.
Spirit divine, attend our prayers and make these hours thy own. Descend with all thy gracious love, O God, great Spirit. Spirit divine, attend our prayer. Let's go. Spirit divine, attend our prayers and make sense of thy Lord. Descend with all thy gracious love, O God, great Spirit. In our prayers, we pray for the universal church, the nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are suffering for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, which is the body of Christ. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our own church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and all other bishops and clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, let us pray for all the nations and their leaders, for the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and people, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy, God of love and mercy, show your compassion for the whole human family that is burdened with natural disasters, illnesses, and fear. Come to our aid as the world faces serious sickness and plagues. The world is now filled with grief as we see violence, wars, and unrest, and devastation caused by mankind and other natural disasters all over the world. We pray that your presence may be felt by those who are grieving, who are injured, who have lost their homes and livelihood through wars and violence, earthquakes, wildfires, hurricanes, flooding, droughts, or plagues. We pray especially for the people who have been affected by severe snowstorms and flooding and mudsliding here and in other parts of the world. We pray for people in our home country of Nigeria whose lives are constantly affected and devastated by flooding and other natural disasters. We pray for guidance and wisdom for those in authorities who make the decisions that bring an end to these conditions. We pray also for the safety and protection of those who are responding to people in need, that they may face the challenges left in the wake of these events. We pray for the church, that it may be a witness to your compassion and care for all who suffer. God, you are our refuge and strength, an ever-present help in time and trouble. For this, we give you thanks and ask that you hear our prayers. For the people of Ukraine who face unwarranted war in Russia, for the people in Nigeria where there are constant killings, kidnappings, and other matters of political and social injustice and unrest, and for all the nations of the world that face the same situation. Lord, in your mercy, let us pray for our families. Almighty God, our Heavenly Father, you set the solitary in families. We commend to your continual care the homes in which your people dwell,
and especially the homes of the members of All Saints Igbo Anglican Church. Put far from them, we pray, every root of bitterness, the desire of vainglory, and the pride of life. Fill them with faith, virtue, knowledge, temperance, patience, godliness. Knit together in constant affection, those in holy wedlock have been made one flesh. Turn the hearts of the parents to the children, and the hearts of the children to the parents, and so enkindle fervent charity among us all, that we may evermore be kindly affectionate to one another. Lord, in your mercy, let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. Emmanuel Jaribe, Faraday Okoro, Chibike Achiko, Michael Obu, Chima Adela Ibe, Lois Ahagotu, Ijama Wosu Schaefer, Munachi Duru, Onyeyechi Ezichi, and Ogechukwu Uagu. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy, we pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated a covenant of marriage that in it is represented a spiritual union between Christ and his church. Send therefore your blessing upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their homes may be a haven of blessing and peace. Lord, in your mercy, hear our prayers for the sick. O Father of mercy and God of all comfort, our only help in time of need, we pray humbly to behold, visit, and relieve your sick servants listed here, and those who you may know but not be listed, for whom our prayers are desired. Look upon them with eyes of your mercy. Comfort them with a sense of your goodness. Preserve them from the temptations of the enemy, and give them patience under this affliction. In your good time, restore them to health, and enable them to leave the residue of this life in your fear. And grant that finally they may dwell with you in life everlasting. Lord, in your mercy, let us pray for those who have died in the faith of Christ. For all who have died in the faith of Christ, and those whose faith is known to you alone, we pray especially for Mazi Moses Ahagotu, Lady Holda Chineze, Mrs. Ngozi Weke, that they may have rest in that place where there is no pain or grief, but life eternal. Lord, in your mercy, let us pray for this congregation. We pray for this congregation, for those who are here present with us, for those who are worshiping virtually, and those who may be absent, that we may be delivered from the hardness of heart, pride, and arrogance in the ways and manners that we serve as Christ, and that we may show forth your glory in all that we do. Lord, in your mercy, hear our prayers for those who travel. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation and whose presence we find wherever we go, preserve those who have traveled or will be traveling back during this time. Surround them with your loving care. Protect them from every danger, and bring them in safety to their journey's end. God, in your mercy. Almighty God, you have promised to hear the petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ear to us who have now made our prayers and supplications known unto you. And grant that those things which we have faithfully asked according to your will may effectually be obtained, to the relief of our necessity and to the setting forth of your glory, through Jesus Christ our Lord. Amen. Ka anyị gaa n'ihu n'ekpere nwa mgbe ka anyị werekwa ohere a cheta ụmụnne anyị ndị nke nọ n'ụlọ ọgwụ ugbu a. O nwere ụmụnne anyị ndị na-enweghị ike ịbịa
soro anyị fee Chineke taa n'ihi na ha gawara ụlọ ọgwụ ileta nwa ha nọ n'ụlọ ọgwụ. O nwere ụmụnne anyị ndị na-eru uju ugbu a. O nwere ụmụnne anyị ndị n'ihi okenye ha bụ ekwensu na-achọ ụzọ ga-esi laa ha n'iyi, mee ka ha gharakwa ịma ebe ha nọ. Chineke mazuru ihe niile, ọ maara ha ndị ya, ọ maara ihe na-eri ndị ya nri n'obi. O nwere ụmụnne anyị ndị na-anọghị ebe a n'ihi na ha na-eleta ndị nrịanrịa nọ n'ezinụlọ ha. Ka Chineke anyị were amara na ike o ji bụrụ Chineke eleta ụmụnne anyị ndị a n'ọnọdụ ha niile dị iche iche. Ka anyị chetakwa ọzọ ụmụnne anyị ndị nke nọ na Naịjirịa ebe anyị si bịa, ma ọ bụ n'ihi nsogbu dị n'ụlọ anyị na Naịjirịa anyị, ha agbapụla chee na ha na-agbapụ ịga ebe kacha mma, garụzie ebe ahụ ya wụrụ na ihe ebeghe n'obe obekwe ebeghe n'obe ọkwụ. Ka anyị rịọ Chineke amara ka o leta ụmụ ya ndị a, nyere ha aka ka ha chọta ebe ha ga-anọ zere ndụ, nyekwara n'anya aka ka anyị bụrụ ihe nke Kraịst nye ndị a niile mgbe ọbụla anyị matara ihe banyere ha. Onye nwe anyị n'ebere gị nụrụ ekpere. Dị ka ihu anyị dị iche iche, otu a ka mkpa anyị, ihe na-enye anyị nsogbu n'obi dị iche iche. Anyị na-arịọ gị onye nwe anyị ka ileta onye ọbụla n'ọnọdụ ọrụ n'ime ya, napụta ndị gị n'ụzọ niile ọbụla ha chọrọ nnapụta gị, ka oge ghara ite anya mgbe otuto gị ga-ejupụta ụwa dịka mmiri jupụtara oke osimiri. Otuto na nsọpụrụ esi otu a na-adịrị ha nsọ gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị niile rịọkọ amara nke onye nwe anyị Jizọs Kraịst, n'ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ, inyere anyị niile mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ana m ekele mmadụ niile ndị nwere ike ịbịa isoro anyị fee Chineke n'ụbọchị taa. Ọ bụrụ na anyị gbasaa dịka anyị kwekọrịtara, ezinụlọ papa anyị hapụrụ ahapụ bụ ezinụlọ Maazị Moses Ahiri otu. Anyị ga-aga ileta ha dịka anyị si eme, ịnọnyere ndị anyị nọ n'iru uju. So ọ bụrụ na agbasaa, biko ọtụtụ n'ime anyị ndị nwere ike ka anyị niile gawa n'ụlọ Kaptịn Ọzọemena Ahiri otu bụ ọpara Maazị. Ebe ahụ ka anyị ga-anọ wee mee ihe anyị kwesịrị ime dịka anyị si eme dịka ndị nke Kraịst. Ndị na-enweghị ike ịga, anyị ga-aghọta, bet ọ ga-adị m mma na anyị niile soro gaa nọnyere nwanne anyị nwoke. Mgbe senior warden ga-abịa, anyị ga-anabata ndị niile soro anyị na-ekpe ekpere Chineke n'ụbọchị taa for the first time. Come on, senior warden, please. The announcements and everything. Yes. Morning, everyone. My money. Oh, welcome. Those of us
here in person, those who are joining us virtually, you're all welcome. Do we have any visitors with us today? Any new faces, any faces we haven't seen in a while? Please, can all stand? Yeah, please stand. Let's greet them in our traditional way, please. Remain standing because Mark, how you found out about us, how you came to be here. Be brief, please. I'm Grace, Mrs. Grace Nwankwo. Ni esono. Abom senior sister, Reverend Nine. Ebikwanam na Boston, Massachusetts. Be leto to one neighbor. So, Master Mabia Cameron, be church. God bless you all. God bless you. Wow. Very welcome. Good morning, everyone. My name is Chiamaka Ayamele. I'm a student here at American University. I'm currently doing my master's program. I was invited to church by my cousin. Yeah, thank you. Welcome. Good morning, everyone. Good morning. Ahamo Kelechi. And Nene Owebu here is my wife. And Engineer Sam Onwebu and Lolo Gladys Owebu are my parents-in-law. And I'm from Ntopu in Imo State. So they want to know. You're all very welcome. Of course, we are here every Sunday. Very happy to have you all with us here today. Please bear with us. We have a few announcements, but it's important that we get through them. Renable has already mentioned Takangega home family Mazi Blessed I go to. The address was posted, but for those who may not have seen it, 715 Ogugu Street, Washington, D.C., Northwest. That's 715 Ogugu Street, Northwest, Washington, D.C., 20011. So please, let's make sure we go in full force to support the family, as we normally do with our condolence visits, immediately following service today. As was announced prior, our annual meeting will March 12th, which is coming up, just a little over a month now. In preparation, as we have every year, please, a reminder to all the leaders of all the church ministries and groups, we need reports from your group. We don't often get full participation with this part, but it's important. We are building an institution which is to last for generations. You need to keep a record of what you're doing. This is how we go back and see how we're progressing. You can't measure progress without documentation. So it's an obligation, a responsibility of a leader. If you're a leader of any group, a chairperson, any group, any ministry, we need to know what your group did during the course of the previous year. It doesn't have to be very long, just to let us know what's happening. So from year to year, we can see how we're progressing, how we're growing. It's very important. So please do so. We need to get the reports by the end of this month. I have a whole month to get them, you can send them to me or send it to
Chigo Eguim or send it to Sister Joy Ojiribe. Or just if you can get the reports to us, that would really be helpful so we can have a comprehensive meeting. And of course, a reminder that we need to pledge, even if you do auto debit, you still have to pledge every year. That's the only way you'll be able to fully participate in the meeting, including the election on that day. So please, if you haven't already pledged, please do so. You can do so electronically. I believe there's a piece of paper that we have that has a QR code. Ushers, please help me pass that out. There's a paper form. There are so many ways to pledge. So please pledge so that we can count you among our members and you can participate in the meeting. Let me call Chuck. Come and share with us preparations for the elections. All praise be to God. Good afternoon, church. Come before you on behalf of the election committee. And if I may, I ask all members of the election committee to stand wherever they are, if they're present. I just have a few announcements. Some of them will be coming around, passing around nomination forms. As the senior warden has already made known, the election will take place on Sunday, March 12th of this year. And essentially the open positions are as follows that have to be voted for. There are 3 council persons, the senior warden, as well as the diocesan delegates. So as stated, the nomination forms are coming out, but mailed nominations can also be sent in. If you choose to send in the mailed nomination, it must be postmarked before February 26th, because the last day for in-person and electronic submission of nominations is Sunday, March 1st. Again, the last day for submission of nomination forms is Sunday, March 12th. And as the election draws closer again, you'll receive more information on how to actually cast the ballot forms you're receiving. And there will be more information coming, but at this time, that are all the announcements on behalf of the election committee. Thank you and God bless. I'd like to reiterate what the senior warden said. In case you didn't hear him well, he said we are building an institution that will last for a long time. And those who are coming after us will only know what happened in our time when they look into the records. Therefore, I am asking that all of us who are leaders of different ministries and organizations within the church should please make it a point of duty. It is required that the leader of each of the groups in the church submits a report. And this will be on an annual basis. That's every year when we gather for our annual meeting. The packet that is given to each member will contain all the reports, copies of all the reports that are provided. So please, if you're a leader, a chairperson of the men's group, women's group, choir, acolytes, ushers, children's ministry, youth group, altar guild, BBGG, all of that. Please submit your reports. Let's know what happened in your group during the past year under review. We want to know the state of our church. Thank you very much. If you have received the nomination paper, please, we need those nominations by the end of service today. Those nominations will come to my table. I will look at them. Remember that the person you are nominating
will have to give his or her consent by signing the nomination paper you have provided, and then you yourself, who have also nominated the person, will sign. Then it will come to my table for my own signature. And if I don't like the person you nominated, my position requires me to say no. So, and if you discover that the person you nominated was not accepted, you can come to me and find out why. And I'll be ready to tell you why, because hallelujah. Hallelujah. All right. Emma, let's go to the communion. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị kwado onwe anyị maka oriri nsọ site n'ịbụ abụ 224, hymn number 224. May we rise. Amen.
24, page 24 of this book, please. Get one. Look at it. If you are speaking English, you look at the right-hand side of every page you turn to. If you're looking at the Igbo, if you're following us in the Igbo, then on your left-hand side of every page you turn will be the Igbo. Thank you. Page 24. A very Eucharistic temple, item number 18. Onye nwanyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwanyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie. Ọ bụkwa ọlụ anyị na ọnụ anyị inye gị ekele n'ọtụtụ mgbe niile n'ebe niile nna dị nsọ eze nke eluigwe Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi site na Jizọs Kraịst naanị otu ọbara gị bụ onye nwe anyị n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ i sitere n'aka ya ka ihe niile site na mbụ mekwa anyị ka anyị mekwa anyị n'oyiyi nke gị i sitere n'aka ya mee ka anyị pụbara n'ụrụ nke mmehie ebe i mere ka amụọ ya n'ụdị mmadụ mekwa ka ọnwụnwa n'elu obe i mere ka o si n'ọnwụ bilie wee welie ya elu ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu i sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa jụụ wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe ebe ọ masịrị gị ime ka anyị bụrụ nnu nke ụwa ya na ihe nke ụwa ebe anyị na-arịọkwa ka inye anyị ike anyị ga-eji bụrụ ihe ị chọrọ ka anyị bụrụ anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi n'ụsụ niile nke eluigwe na-ekwusa ahụhụ gị dị ebube na-eto gị mgbe niile na-asị Accept our praises, Heavenly Father, through your Son, our Savior, Jesus Christ. As we follow his examples and obey his command, grant that by the power of your Holy Spirit, these gifts of bread and wine may be to us his body and blood. Who in the same night that he was betrayed, took bread. When he had given thanks to you, he broke it, gave it to his disciples, saying, "Take, eat. This is my body, which is given for you. Do this in remembrance of me." In the same way, after supper, he took the cup and gave you thanks. Gave it to them, saying,
drink this, all of you. This is my blood of the new covenant, which is shed for you and for many for the forgiveness of sins. Do this as oft as you shall drink it in remembrance of me. Therefore, we proclaim the mystery of our faith. Christ has died, Christ is risen, Christ will come again. Therefore, Heavenly Father, we remember his offering of himself made once for all upon the cross, and proclaim his mighty resurrection and glorious ascension. As we look for his coming in glory, we celebrate with this bread and this cup his perfect sacrifice. Accept through him, our great high priest, this our sacrifice of thanks and praise. And as we eat and drink these holy gifts, the presence of your divine majesty, renew us by your spirit. Inspire us with your love. And unite us in the body of your Son, Jesus Christ our Lord. Through him and with him and in him, the power of the Holy Spirit, with all who stand before you in earth and heaven, we worship you, Father Almighty, in songs of everlasting praise. Blessing and honor, glory and power be yours forever and ever. Amen. Page 29. Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. Nwatụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala, ọ na page 30. Mmadụ niile, anyị asọpụrụ okwu ịdị atọ gị,
Abu 118, hymn number 118. Abu 119, hymn number 119.
ga-alọta n'udo. Nwa ha nwaanyị alụọ di ya na di ya soro alọta. Anyị na-ekele Chineke maka nke ahụ. Ọzọ anyị na-ekele Chineke n'ihi ezinụlọ Keria Ntopu na nwunye ya Ihu Akụ. Ndị anyị hụrụ n'anya, nwanne anyị nwoke Keria bụkwa onye ezinụlọ sa na ha na-abụ ha gara aga lie papa ha. Ndị lata papa ha lọtara obodo ha ga-esorokwa ezinụlọ ọwụwa ya inye Chineke ekele n'ihi otutu Chineke nyere ha. Ha ga na-abịa, anyị ga na-abụ abụ anyị okay, yes. Tupu ha abịawa, biko na-eweliwe, tupu ha abịawa, anyị ga-eweta ihe onyinye dịka isi eme. Anyị bụcha abụ wee rukwe ekele ha nye bụ our usual Thanksgiving and every Sunday. People do weliwe. I will just say, some of them are easy. Let's do it. Amen. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. O Mary wola, O Mary wona, onye kere ụwa n'igwe, O Mary wona. O meliwoo n'agha, o meliwoo n'agha, onye kere ụwa n'igwe, o meliwoo n'agha. O Mary wona, O Mary wona, onye kere ụwa n'igwe, O Mary wona. O meliwoo n'agha, o meliwoo n'agha, onye kere ụwa n'igwe, o meliwoo n'agha. O Mary wona, onye kere ụwa n'igwe, O Mary wona. O meliwoo n'agha, o meliwoo n'agha, onye kere ụwa n'igwe, o meliwoo n'agha. O Mary wona, onye kere ụwa n'igwe, O Mary wona. O meliwoo n'agha, o meliwoo n'agha, onye kere ụwa n'igwe, o meliwoo n'agha. O Mary wona, O Mary wona, onye kere ụwa n'igwe, O Mary wona. O meliwoo n'agha, o meliwoo n'agha, onye kere ụwa n'igwe, o meliwoo n'agha. O Mary wona, O Mary wona, onye kere ụwa n'igwe, O Mary wona. O meliwoo n'agha, o meliwoo n'agha, onye kere ụwa n'igwe, o meliwoo n'agha. Ọ na-akasị m obi, ọ na-akasị m obi, onye kere ụwa n'igwe, ọ na-akasị m obi o. O meliwoo n'agha, O Mary wona, onye kere ụwa n'igwe, o meliwoo n'agha. Bulie ya elu, o bulie ya elu, o Jehova kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile. Mama bulie ya, papa bulie ya, o Jehova kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile. Nwanne m bulie ya, nwanne m bulie ya, ụmụ okorobịa bulie ya elu, onye kere ụwa kachasị mmadụ niile elu. Jehova kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile
Hallelujah. Praise the Lord. Oh, sing, oh, sing, oh, praise the Lord. Praise the Lord. Oh, sing, oh, sing, Praise oh, the Lord. praise the Lord. Praise the Lord. Oh, sing, oh, sing, oh, praise the Lord. Praise the Lord. Oh, sing, oh, sing, oh, praise the Lord. Praise the Lord. Oh, sing, oh, sing, Praise oh, the Lord. praise the Praise Lord. the Lord. Oh, sing, oh, sing, Praise oh, the praise the Praise Lord. the Lord. Oh, sing, oh, praise the Lord. Oh, sing, oh, praise the Lord. Oh, sing, oh, praise the Lord. praise the Lord. Praise the Lord. Oh, sing, oh, Praise the praise the Lord. Praise Lord. the Lord. Oh, sing, praise the Lord. Onye nwanyị kwere ndị ya nkwa, kwere ndị ya nkwa, ana m abịa ọzọ. Ọ bụ udo nke nna m ka mụ na-enye unu. Ọ bụ ịhụnanya ya na okwukwe ka anyị jiri bịa. Haleluya, unu kwere ya ugbo ise. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, hallelujah. Amen. Ọ̀nàbíọ́sọ, Amen, amen, Sing amen. hallelujah, Amen. hallelujah. Amen. Ọ̀nàbíọ́sọ, Amen, amen, amen. Amen, hallelujah. Amen, hallelujah. Amen, amen, amen. Odogwu n'agha, dike n'agha. Odogwu n'agha, dike n'agha. Unu tube ya, Odogwu dike n'agha. sie ike. Odogwu n'agha, dike n'agha. Unu tube ya, Odogwu dike n'agha. Odogwu n'agha, dike n'agha. Odogwu n'agha, dike n'agha. Odogwu n'agha, dike n'agha. Odogwu n'agha, dike n'agha. Odogwu dike na ikuku ama n'ọnya. Odogwu dike agụ na-eche mba m. Aṅụrụ ndụ ahụ onye ọma dike isi ike ndụ m. Agụ na-eche mba odogwu dike n'agha. Eze Jizọs odogwu n'agha dike n'agha. Everybody singing Hosanna. Hosanna. Everybody singing Hosanna. Hosanna. Onye ọbụla na-ekwe Hosanna. Hosanna. Onye ọbụla na-asị Hosanna. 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 Oh, oh, Hosanna. Onye ọbụla na-asị Hosanna. Hosanna. Onye ọbụla na-akwe Hosanna. Hosanna. Everybody singing Hosanna. Hosanna. Oh, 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 Hosanna. Hallelujah. Amen. Hallelujah. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Sam, it's time for you to get up. Get up and bring your family here. Go and bring your family here to the altar. As you know, Sam Monwebu, as you know, Kirian, because Biawan Kai Sorunu Kele Chineke. Anyị amarakwala ka aha agụ. Ị ga na-enye anyị ka anyị mara agụ, anyị esoro gị gụọ.
tụbara ya mama, tụbara ya mama, si ya n'omera, si ya n'omera. Eze Jesus, tụbara ya mama, si ya n'omera, si ya n'omera, si ya n'omera. Anyị tụwara ya mama. Eze Jesus, tụwara ya mama, si ya n'omera. Anyị si ya n'omera, anyị si ya n'omera. Anyị tụwara ya mama, tụwara ya mama. Eze Jesus, tụwara ya mama, si ya n'omera. Anyị tụwara ya mama, tụbara ya mama. Anyị si ya n'omera, o si ya n'omera. Eze Jesus, tụwara ya mama, si ya n'omera. Anyị si ya n'omera, si ya n'omera. Anyị tụwara ya mama, si ya mama. Eze Jesus, tụwara ya mama, si ya n'omera. Anyị si ya n'omera, si ya n'omera. Anyị tụwara ya mama, tụwara ya mama. Eze Jesus, tụwara ya mama, si ya n'omera. Hallelujah. Amen. Hallelujah. Let me just tell you one secret. You see this girl, they say got married. I've had my eyes on her. Thinking I would recommend her to one of my brothers and friends. Somebody outsmarted me. Hallelujah. It's not your, praise God. We thank God for, well, it's not my testimony, Sam. It's yours. Tell us what God has done. I greet all of you very profoundly, I might say. It happened so quickly, to tell you the truth. I couldn't stop it. Even if I could. So I played along. And it came out very, very successfully. Even the young man came back with us, which I never expected from American Embassy. They say, hey, you can go with them. Yeah, we are. Yep. So, glory be to God. Thank you. Brother Kirian, you went home too, right? Yes, I went to. Tell us what happened at home. Hallelujah. Praise the Lord. Okay, last time I been here, I wore Abia for the service of song. So yeah, the December I have a ruler. Really, my dad. You can know though. Yeah, but I can't know though. So ta, I will in Chineke. Thank you. Praise the Lord. Thank you very much. You see, yeah. So many times we don't appreciate what God has done. If you are able to pull off what these people did at home in the Nigeria of today, you should give thanks to God. Because that place is dangerous these days. Only one story I had that broke my heart. A young man went to get married with his fellow young men. At the end of that traditional marriage ceremony, they were coming home, and bandits killed 13 of the young men that went for that occasion. 13 young men, full-blooded young men, laid down their lives because they went with their friend, including some brothers of the young man that got married. So you should say thank you to God. Amen. Let us give thanks.
God and Heavenly Father, we are grateful to you because there is nothing wonderful about us that we should go and come back in peace where others went and sacrificed their lives. It is of your goodness that we are not consumed. And we say thank you. Accept our thanks in Jesus' name. Thank you that Nene went home, got married. And not only was that traditional marriage successful, she was able to bring her husband back with her. To you be the glory in Jesus' name. Amen. Thank you for my brother Kirian and his wife and their children. Thank you, oh God, that when we were here last year having that service of songs, we were not very clear what was going to happen. We are not even sure whether they will go home or not for that burial. But Father, we thank you that it pleased you that at the end, you led them safely home. They joined their kinsmen and women at home. They celebrated the life of his father, and they came back without any negative incidences. Father, receive all the glory in the name of Jesus. Amen. We use them as points of contact to thank you for all of us who traveled home. And at the end of our stay in Nigeria, you brought us all home safely. Father, we thank you. We give you glory. Thank you, oh God, even for my son-in-law who came back yesterday. Thank you for Dale Roderick who is yet to come back. We know you will bring him safely to us. And all the others too. In all these things, let your name be glorified. Chanyedima, Nezia, Chanyedima, Ezioku, Chanyemarama, Obudoguna, Hallelujah, Chanyedima, Ezia, Chanyedima, Ezioku, Chanyemarama, Obudoguna, Hallelujah, Chanyedima, Ezia, Chanyedima, Ezioku, Chanyemarama, Obudoguna. I got you, Lolo. It takes us some time to settle back in because a lot of money has been spent. Bills have piled up to wait for us to pay. And the work is still waiting for us to do. As these, my brethren, settle back into their jobs and into their routines, oh God, I pray that you go with them every step of the way. As for our new brother who has just joined us, Lord, as he navigates the terrains of America, Father, chart a course for our feet, for his feet. Father, show him what to do. Lead him and direct him. Grant that the counsel he receives will be useful for him to settle in and become productive and useful to himself and to his family and to his new wife. Father, receive all the glory as you do this through Jesus Christ our Lord. Amen. And now unto God's gracious care, protection, and keeping, I commit you. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you and be gracious to you. The Lord make you and your friends the objects of his favor. The blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you all now and forevermore. Amen. Amen. Odogunaga dikena eze Jesus. Onye na-eme mma odogwu n'agha dike n'agha oji ọbara eme mma odogwu n'agha dike n'agha aka na-eme mma odogwu dike n'agha eze Jizọs
odogwu n'agha dike na onye na-eme mma odogwu n'agha dike na Alpha na Omega odogwu n'agha dike na onye na-eme mma odogwu n'agha dike na echeta obi esi ike odogwu n'agha dike na onye na-eme mma odogwu n'agha dike na Alpha na Omega odogwu n'agha dike na. Praise the Lord. Just one more thing. Last week after service, one of our sisters approached me and said, "No one had Chineke Mary. Ya gachoka ya kele Chineke n'ihu ụmụ Chineke ibe ya banyere ya." A little that, my sister. Where are you? Come here. Come here. Come here. Mesomaya Chigeji Chigabo Mam Kawaya Chigeji Chigabo. Hallelujah. Amen. Obina Somoso. You know, he will promise me, my God, that I must say it in the presence of my brothers and sisters. So, here we are Chineke melem. Only Chineke melem. This month may a year. I call this month I move from Brazil. We be back. Hallelujah. So, in na chigodu first bon. Na-ekwu ihe a, achọrọ m ọ bụrụ na idube serious na-ekpere Chineke a n'ebe ịtụkwu na determine na-ayọ Chineke bido taa, God, I want to be serious with you. Enweghị Chineke a mere m, I can't hold it. Ha sị m Chineke ama m ekwu mana anyhow I will say it. So mgbe anyị na-apụta abụ ime nwa a abaghịgo m 8 months. So I na-abịa ihe a bido from Colombia. So ndị Colombia ha enweghị ụzọ n'ụgbọ nnukwu ụgbọ ha anyị banye ụgbọ cross all the first one. So as na enwere shortcut I ga-esi ka I wee go ọsịsọ due to my condition. So olu n'abalị owewo na anyị ga-aba flying boat wee gaa. Ụmụnne m ama m mmiri a na-agwa gị bụ na ịmafụ end ịmafụ enu ana unu a ka ikuku si ebuni dị mmiri ya lụ time ekwuru ebupụta anyị ma ọ banye ụgbọ. That day ka nji ma na Jizọs asị bịa n'ụwa na ọka na ya ọ nabeghị. God is here. Ụmụnna m ihe na-achị egwu that na ume a na-eku now a borrowed life. I have died and he came and give me extra life si na ndụ. So n'ụgbọ a enwezi ebe anyị ruru and the man na-agba speed ha na-agwago ikuku wee na-ebu mmiri ihe ha na-agwago. So mmiri ezi obunye the flying boat enu ha ite ya n'ụlọ a ọ hapụ ya gbaa esi na-abịa ebe a this place, imana eba ka na-ebu nwa m. Ha, Jesus. Oh. Enwe me enyemaka di mama napụta n'im ọ mmadụ ka ọgwụ. Mụ negodo anyị n'enigwe. Ekwesị m n'ezi anya na mmiri. Anya m n'enu anyị gachakwa ebe anyị gara. So after that, I can walk again. Hey, Jesus. No experience a nwele. I love it because all na me enwe aga m ahụtakwa Chineke more. That time can you for you to wake up and move is a great miracle. Huh? My brother,
ụmụnne m na ụmụnna m ihe a na-agwa unu, I see God. God will appear in my life. Huh? That time, for me to, this man free random that time. All the mother she knew the my sister, this man tried for me. And the Panama I batabia, you must follow their bush. Their bush went to do ugu, way level land. So I can't walk. For me to even to qua, no, na, it's a wahala. Pains. When I see pains, level by level, grade 1, nurses, and doctor, I'm going to do. It be more 2 cm, 3 cm. Una come pains. Now, my own, I will go. Walk, go. I can't walk. What can I do? I come on. Man, I always she the guy. I'm a much here. Now, Bunny, I move in Jema. Ebengo na Bible. Mom Gana Sam. Only Bogam. Ebengo Tosimna. The angel of the Lord encamp those that fear the Lord. I'm a mom called Okwu. Umuna Okwu Akanji Campo. And the our canon before I move. He didn't know all that, but how time of Ujide. Or sim, let the angel of the Lord go before you. If you this two words, naga, no, ekufunya, no, ekuonya, naga, I got chaya, pota. Hi, you need nanga the way, Mizapia. Imokwa, I'm not mad nadindo, eh? Pains ne ebuma that time come on a pains we keep more than ahomni na chared okumni na chared za kai mba kai bata na camp in Panama. I can walk again, even to okwa mezona I can walk again. Ya clock or ya no devil somba gechago na nkwusizi ebe a ọma na Jehovah that dim onom nako even mgbe ike guru onye na ebe a. He stood by me. For me to go and urinate, I can't walk. Oh, the mujimeba, one man, which man, when I watch it, a baby. So, emergency in the army, their doctors, I report also. Thank God, maka ndosha. I will not buy. I got survive. So. A arrangement was bo. Kebujem hospital in Dami. I got image. A put the ballo gauge we bulu mweze. Mono in a ballo. Hey, Jehovah. Ima gallop. I to gallop na. Pains. It's a homie na fuzimofo. So I go na hospital. Go child sleep. See I go. Because actually, if you dim na one, I batalo. Chimo go. Hey, I'm on my back. I devil simu ungwano in a chiga America. Biya kega America. Jehovah say, hey, oh God, feel who this man. Imana mputa ya o oyema bia na lost him that I should choose. Kedebenchoro and see America. This man stood by me. I rotate back. So. Mbata from hospital. Nchema okwagugo. The thing continues. I can't sleep. Chineju na hey, anamas bikonu. And wake it up day. I try to catch maka iye nafo a night. Hey. Mba kama na chi ya abani tilaka before chi phone itaka. I can't turn. Nga tono na bom dim na boy o makata o odoka ikagro odoka na bamba ayowanya si apiko obinte nga tono akpota enyo obia aya before aya tono 30 minutes aya bi techebe ka tono umunna ya that day shineji hey di musum ngwakai na kpo ba anyị na-aga uneni anya elu edo Chineke anya
na-ebe. No, before that day, go na abalị ubinie bido na-akpa isi anyị nkata ka ma afọrọ ya ya say, God, I believe in instant healing. Ama na inwe ike ime kịta ebinie m ebe aga ije. I believe in, na-agwa ya ka ma afọrọ ya anya ama m na Chineke na ebe na-arị ihe na-ekwu. So next day ezi ka anyị na-akpọ ba mụ na-ede anyị n'enigwe wee bee na-ebe akwa na-ebe that place ka m chọpụtara na that place ọsị na obi etiwa na nke egwepịa na ọ naghị eleda ya anya. My brothers and sisters, so n'ofu m ka m bere akwa di m sị hey Bishop said, no, don't hold me, allow me to cry. Ịma na-agụ na people ha na-ene m hey Jesus. So n'abalị a ka anyị nabara enigwe egbe ata sị na ga-ebini. So ụla ka m na-ala nọgide atọ ọnụọm. So mụ na-atọ n'ozi on myself. After I stand na ụlọ. So na-emeditin na-anata n'onwe m. Nchọpụta na ihe akwara eru. Ọkwa ha nlọ. So mgbachi na nkịtị. Nnọkwa na atọ nọkwa m. Hey. So ozugbo because mgbe ahụ enwe m mkpọ. Enwe ozi akpọchatara m njiwe mkpọ. So ozugbo nụka dị osi dara. That spirit, so don't touch it. Mgbe ahụ ka Jehova gbatara. Mgbe ahụ ka enye m instantly now. Mgbe ahụ ka Jehova na from the thing. Ozugbo dị osi dafụrụ. Ọsị m don't touch it. I didn't touch it. So shifo. Mbinie. Hey. Nkọwa mmesoma. Nke jọ mamịrị. Chigeji. Chigafọ. Akọba ya. Ihe ọma na-ebere bụ Chigeji Chigafọ. Akọba ya. Hallelujah. I'm a motoshi. One night, I know. When you sit in the comfort of your plane and you're coming to America and you think, oh, the journey is long. Now, think of somebody who had to walk with a heavy pregnancy to get to America. I'm sure you get the picture. That God made it possible for her to get here and then have this baby and is still alive and rejoicing in the Lord and has the mouth to testify of what God has done is something to praise God for. I want us all to stand and join this lady to say thank you to God. Chanye dimma, ezie, chanye dimma, ezioku, chanye marama, obodogu, hallelujah, chanye dimma, ezie, chanye dimma, ezioku, chanye marama, obodogu na. Let us pray for her and for her family. That God made it possible for them to arrive means that God has something up his sleeves for them, right? Eyes have not seen, ears have not heard. It has not entered the heart of any man what God has prepared for those who put their trust in him. Father, in that you brought this brother and this sister and their daughters to us, we believe with all our hearts that you have an agenda for their lives, something you want them to fulfill. We ask you, oh God, now to bring it forth. Make it plain. Reveal it, oh God, and grant that they may walk in your will all the days of their lives. Our sister acknowledges with thanks that she is living a borrowed life. Grant that this borrowed life will always be to your glory and praise. Through Jesus Christ our Lord. Amen. Unto God's gracious care, protection, and keeping we commit all of you. The Lord bless you and keep you.
The Lord lift the light of his countenance upon you and be gracious to you. The Lord make you, both of you and your children, the objects of his favor. Amen. The blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you now and forevermore. Amen. Amen. Bless you. Thank you. Hallelujah. Let us sit down to pray so we can go home. Remember that we are going to Ozemena's house after this service. Let us pray. Heavenly Father, we thank you for being with us from the beginning of this service to now its end. As we disperse and go our separate ways, we ask, oh God, that you will go with us every step of the way. Grant that this new week will be a week of favor to us, a week of blessing, a week of God's leading in every way that we go. Father, we pray, oh God, that you will heal those who are sick, that you will give testimony to the mouths of everyone that serves you. Reveal yourself to us and make us to be salt indeed and light indeed to the world. Bless our children who are all over the place, wherever they may be. Bless our brothers and sisters who are yet on a journey. Bring them safely to us. Let your name be glorified through Jesus Christ our Lord. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, nyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Because we have some glasses here, maybe left. If you have, at a point, forgotten your glasses here in church, please, you can check with the ushers. We have those at the back. And also the choir, we're having like a 5-minute meeting over here at the pew immediately after service. Our closing hymn is on the insert. If you have the insert, please. My hope is built on nothing less.
onye nwe anyị nọnyere unu. What manner of man is Jesus? Hallelujah.
his life for us.